Ụmụnne m ndewo na-ekene m. Anyị nọ na ebe mgbasa ozi iji wetara ụnụ ka o si wee kpatakwu na nke ikpeazụ a. Ọ bụrụ na ị chọrọ ịrụ signboard nke ọkụ ga na-awụsa n'ife edemede, kpọtụrụ anyị n'ụlọ ọrụ anyị. Anyị nwa ga-enye gị ife ị na-achọ ebe ọ bụla ị nọ. Anyị nwa ga-arụrụ gị ya bụ ọrụ. Efuru ya na anyị nọ n'ebe ụlọ ọrụ anyị. Ife anyị ji were mee gịnị wee dị ebube karịsịa ife niile. Creativity ife anyị ji were eri. So ka ị na-anụrụ m okwu a, biko gbasara m ozi a. Ịchọ ụdị ọrụ a, ịchọ ka arụọla gị ya, kpọtụrụ anyị nwa. Anyị ga-enye gị ife ị na-achọ, mee ka ọ gazie ka isi wee chọọ ya n'obere ego dị ọnụ ala. Anyị arụọla gị ọrụ a o wee bụrụ ọpụrụ iche n'ife nke ị na-achọ. Asị m gbasara m ozi a, ndị nke m, ndewo.